Charlie boy, na your mumu na too much. You be mumu. No, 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 no. God have mercy upon us. Hey, Otto. Ịma mma. Ịma onye mbụ. Ịma onye mbụ n'obodo a. Hai! Ịma ịkwa mmadụ. Ndị ọmụa maazị mbụ ọnụ. Jesus is Lord. Maazị ya anyị na-eri arụ maka maazị mbụ ọnụ na-ewu ewu n'obodo a. Ọga nne nna m debere m akụ. Nna m debere m akụ. Nna iyiri ife m na-achọ. Iyiri ihe m na-achọ. N'ala Igbo. Achọ m ka mụ na ya dịba na mma, ihe dịrị gị na mma. Achọ m ka mụ na gị dịba na mma, nne. Kedu ihe ị chọrọ ka m mere gị na achọ m gị? Apple phone. Nna m debere m akụ. Okwefere ije na wada. Ụlọ m ka nkụ. Nna m rụchara ụlọ, m na-anara ego ihe, chọọ mụ ofu nwa nwoke. Maazị Udo ana m ewu ewu, jee jụọ ndị mmadụ maka maazị. Maazị, gee ntị, m emere gị ịchọ. M emere gị ịchọ. Ọkwa Apple phone ozuo. Ngotekwa Apple phone, ihe nyekwa m ihe aka rie. Nwa tọrọ ụtọ. Ọ tọrọ ụtọ. Nsogbu adịrọ. Nye m phone number gị. Okay, kedu ka anyị ga-esi wee fụ? M ga-abịa ebe a by this time echi. Ihe ebe by this time echi. M egoro gị Apple phone. M enyekwa m ihe aka rie. Kenesie nna gị, agwakwana ya na ịfụ maazị o. Agwakwana ya na ịfụ maazị o. No, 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 no. Ukwu bụ ife mma chukwu a. Mma chukwu a. Ukwu a mma chukwu a. You be mumu, you call other people mumu. They never show you say you be mumu. Meeting a na-eje nnọọ, meeting na-eje nnọọ, nwaanyị nwaanyị asakwana meeting. Na o chekwana m na-eche gị, oge ote na m na-eche gị. Na ibukasịzi m oge. Nna m zi m ozi. Nwa tụgharị ya, ebugadi gị. Nna egotego m akwụkwọ, egotere m akwụkwọ. Nna, menye ya bụ ọkwa ikpe m kwara onye gara abụbọ n'ihe mere m ife, ihe mere m ife, ihe mere m ife. Ya, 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 ya. No, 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 no. Nna shuga gị bụ shuga shuga mụ n'ịtọka. Ekwara na ifu mụ. Erie gị. Erie gị. Echọrọ ezigbo ụmụ guy ijide phone na na-eme nka na-eme nka. Jésù!